Azura no subia Azura no subia Asina nnukwu mmadụ rizi ka nnukwu anụ si ọ zụrụ ọhọsụ gburugburu ị na-atabido akụnyetụ ụmụ ogbenye ụwa adịrịba mma ugo dị na mba na-eghele mba nri otu ọ dị oke osisi ụmụ nnụnụ ji ezele mmiri n'ọsụ ọnwa fụlụ n'anya kwele maka ị na-eji n'ọgaranya chela ogbenye nwoke osisi na-eche ndodogwuo arụọma na-azụ ụmụ n'ọsụ ọnụ ihe riri n'elu ụwa bara ụba arụọma ogbenye nwụrụ ọba obiọma gị n'ụwa ka ndị akpọ gị ọ zụrụ ọha n'ọsụ bịa ahụ ọ zụrụ ọha na mizika solo na mmadụ enyi n'ime enyi asị na-eruo na manze amanyele ya ọdụ abụdike bịa ga n'ike nnukwu mmanwụ ụgbọelu ogbede ala azụ ọ zụrụ ụmụ ogbenye ka nna kpọ ara zụrụ ọtụtụ bụ n'ọsụ High Chief Sachijoke Nwabunike Anestụlọ m ọ zụrụ ọhọsụ gburugburu odogwu ọgaranya zụpụtara ọtụtụ ọgaranya pụrụ anya ọ ma adazi adamancha ka nna kelee ebezi odozi akụ dị mma n'ọla eji aga mba maka ifekwudebe ya n'agbana dị mma na akwụdịa n'ilu ogoli nwanyị dị mma bịa Chief Mrs. Cecilia ụlọm ugo eji eje mba nwanyị ọma adazụrụ ọra nri dịkwa ndụ ka nka anyị Chief Sahenes ụlọm ndị zụrụ n'akwụkwọ karịrị akarị ndị zụrụ masị n'akwụkwọ Managing Director Best League International Limited Director Uno Brothers Enterprises Chief Executive Officer Zero Syndicate Nigeria Limited Obliga Director Nesi Fondo Ibedogu Ogalanya Kulo Kumola Sala maruru ọnwa anyị ji ga-afụ ụzọ ọnụọma gị ga-adịche
atọ mmanụ ụwa otu onye si emenụ ga-ekwesị akpọ ya eyi o eyi o eyi o eyi eyi na-ekwu ụmụ n'azụ eyi mụrụ ụmụ ya akwụ ụmụ n'azụ maka na a na-eji dịga echi asị ka atọghesibe na mbụgbo m onye kelee ya anya na-ekwu na nkịtị national president Ulam Old Boys Association Nze Cyril Obechukwu ihe gbanwe Director Obechukwu and Co Nigeria Limited Vice National President Mr. Joseph Onyano Executive Chairman Jolink Enterprises Mr. Vincent Umwerem National Secretary Ulam Old Boys Association Nze Mike Asebu Wokenze Asebu One Bihidenansa Assistant Secretary Ulam Old Boys Association Everyone name Chief Emmanuel Dimojiako National Welfare Officer Uduego Chief Sunday Abube Ebu Treasurer But one day Mr. Benjamin Yechebiri National PRO The Image Maker Rangers International Edumaka Mr. Keletus Oyema Financial Secretary Okonnanna Bro Oliver Akunne Chief Provost ekwusiele nwata ogwe ọgụ n'ọsụ National Patron Ulam Old Boys Association His Royal Highness Eze Martins Okoro Eze ndị Igbo na Ejigbo National Patron Ulam Old Boys Association asị na ibe gbamụrụ n'elu ụwa n'oge na nwa na-adị ka afọ ya ejula gaba n'ụgbọ bụrụ mkpọkọrọ ya ka anyị kelebezie Chief Oliver Eze Amako akwụdoro eze na ọnụ gburugburu National President Akama United Front and National Patron Ulam Old Boys Association Chief Remigius U. Igwe Eze Nwajiako former National President Ulam Old Boys Association Chief James Anuma akwụdoro eze n'ọsụ kedu maka Chief Ibanyi Thomas Akụnesi Obike Brother Ndubisi Ohia Director Ndubest Investment Limited Nze Remigius Asset
Executive Officer Anselm Anwapụ Civilian Nze Francis Nwachukwu nọkwa ya. Ano Nze Atulomi Ezeamakụ Ozu ọha n'Ọsụ onye nke m. Ọ bụrụ moto n'ọgbara kama na ọ bụ maka ọ zụrụ n'ụwa iziri ibe na-atụ ụtọ ịgba mbọ igosi anyị odozi atọ anyị ekwele ọnwa na-eti eti na ihe emile nwoke osisi ụmụ nọ n'ojizele mmiri ụlọ mmiri odogwu aga mmekwa ole ya n'ibe ya ndị zụrụ azụ n'elu uwe eluigwe Nze Pius Nweze Dike Obi Asịa kedu maka Prince Lambert Obi Managing Director Toplog Electrical Company Limited Mr. Jonathan Ezano Wisopoya Udogwu nwoke keduzi maka Brother Callistus Chukwunonye Ulom Managing Director Alibest Investment Limited Records of CIL Wire and Cable Mr. Robert Etuodi Chukwu Ekonwu Etunwa Mr. Frank Ogabu former Financial Secretary Mpobasie Chief Anthony Dara Ohaweyi Nze Marcel Chijoke Ezinwoke Ezinwa Mr. Israel Ojukwulom Nwadike High Chief Frederick Nwehirinne Chinwata Kwaku Mr. Benade Chukwuma Ijemorego Ezi nwanne m Mr. Malaki Eze Wenyi Odogwu Owanam Chief Kenneth Emeka Eze Managing Director Emitech Nigeria Limited Chief Kenneth C. Eze Odogwu nwoke Mr. Kasimia Ezipedi Sokwea onye ọma Ezipedi the CGC Secretary-elect President General Imenye Autonomous Community Chief Boniface Anyadimadu Director Vanguard Nigeria Limited Mr. Jude Ugochukwu Udogaranya Kaitewezie na Abuja Ailuzie na Abuja anyị ekelebezie ndị ọzụrụ na Abuja ha bara ụba Chief Ikechukwu Obianigwe Chairman Abuja Branch Olam Old Boys Association Alhaji Sadona Nwaka Ibie N'Ọchasị Mr. Vitus Mbogo Vice Chairman Abuja Branch Director Golden Gate Industries Limited Mr. Emeka Ezenwa Onyanusi Secretary Abuja Branch Mr. Sriligbo Assistant Secretary Abuja Branch Director Over and Above Electrical Links Limited Prince Obedigwilo Onowu Treasurer Abuja
Abuja branch MD Wavelink Electrical Company Limited Mr. Onyinye Gift Welfare Officer Abuja branch Nze Lazarus Aluebe Isokwe ya Mr. Okechukwu Egwatu Otumba CEO Oketek Electrical Company Honorable Chief Chinedu Odenigwe Chairman Inezi Nwanegi Mr. Chukwunoye Odenigwe Director Juice Elect GNC Company Limited Mr. Chukwuebuka Atujekwe Agaga Director CE San Power Mr. Chinedu Yeme, member Ulam Old Boys Association, Mr. Emeka Mwalalo, Director Emelink Electrical Company, Mr. Silas Asebu, Ojude Riago, Abuja branch, Chief S.O. Ulom, Governor, Managing Director, SIO, Overseas Agency, Iwenebelewa, Mr. Nnemeka Igwe, Working One Abuja branch, Mr. Wisdom, Abasirin, Abuja branch, Mr. Patrick Ozuri, Chairman Director, Practical Nigeria Limited, Member Abuja branch, Mr. Kinsley Onyekon, Member Abuja branch, Mr. Idebulam Chinedu, Managing Director, Chides Electrical Company Limited, Kedumaka Mbanisha branch, Mr. Stanley Okafor, Eziogom, Bro John Ogbede, CEO, Best Light International. Ibedike Melekoji Buludige, Onwanidi Anyarumba, Ozuro Hanosu, Igadi Ogologo Ndu, Makonye Chologo Kwu chọrọ ha okwu. Ọnwa na-adịkwu na nkịtị, ọ zụrụ ọha n'ọsụ bi ya. Ọnwa